bụ onwe ya n'ụwa ma nwoke ma nwaanyị cheki bụ onwe gị odumasị onye ọbụla cheki bụ onwe ya n'ụwa ma nwata ma okenye cheki bụ onwe gị ibe njizi onye ọbụla cheki bụ onwe ya n'ụwa ụmụnne m ka anyị malụ n'ise eme nya bụ ibe ya gbajọ ọnọdụ keji obodo anyị Naijiria n'ọlụ tata ụmụnne m ka anyị malụ ma ọ gị ma na-eme onye ọbụla cheki bụ onwe ya n'ụwa ma nwata ma okenye cheki bụ onwe gị ma nwoke ma nwaanyị onye ọbụla cheki bụ onwe ya onye nwere uche n'ụlọ ife ngwuru na anụgo ibe jizi onye ọbụla cheki bụ onwe ya n'ime Naijiria bụ na onye ọbụla si n'anya ji ọfọ nwoke si n'anya ji ọfọ nwata nwaanyị si na ọ bụ nya ji ọfọ mana ụfa na-eji eji mazi onye eji ya bụ na anụgo nke na-eso mpụ n'ala ụlọ anyị nke jụrụ obodo anyị nụ a ga-ekwu nne ya n'ibe ya nụ a ga-ekwu maka ife isi ike ka ọ bụ oke ọchụ anyị na-ekwunu ọbala ndị aka fadị ọcha nụ ka a na-awụsị n'obodo anyị nụ ụmụ Naijiria echeghị onye ọbụla na-eke n'anya ibe a na-abụ n'obodo Naijiria na-edigasị ka a na-ekwu maka oke igbu ọchụ ejula obodo anyị nụ kedu maka bribery na corruption oke ndụ na mmụba nke ejula obodo anyị tata ụmụ Naijiria echaghị ọkwa mmadụ ka obodo niile jikọtara aka wetunyelu nya akwụkwọ tinyeje nọchite anya obodo anyị nụ nwoke mmadụ eluzie na Abuja wee kọlụ n'oke nsọlie ndị tụli akwụkwọ abụlụzie egwu n'ebe ọ nọ ibe ndị a niile unu na-eme na Naijiria na Chukwu kele ụwa n'afọ unu nchanụ mmegide nwa ogbenye adịrọ mma onye ga-ekwulu ogbenye ọnụ ya nụ ọbịbịa Jizọs elugo kwanụ na anụgo ọkwa mmadụ delu jekwasịanụ gị saụ ụmụnne m ya na bụ obodo oyibo jekwuọpa ebe ọ bụ na ndị Naijiria kpọrọ nkwunu ọkwadosa mbọsọ ga-eje obodo oyibo ibe ọzọ ị ga-anụzi bụ ọsịnya na visa ogologo ụmụnne m ọkwale mmadụ na-eme ebe a ọkwa mmadụ jelu obodo oyibo jetụ n'ata abịanụ abịa nọta na wọfụ bịa kwụlụ onwe kagbala aba afịa dị n'obodo kwere ngote onye nwa bịa chekisi oge ga-eji gbafịa onye agbanụ o chekisi ego ga-eji gbafịa agba karịa nke o ji ntụ afịa tụnụ ụmụnne m ọkwali mmadụ na-eme ife a ka anyị na-ekwu maka ife isi ike ka ejula obodo anyị tata kezi maka ndị na-agba ọgwụ ndị na-agbachi mmadụ ibefa ka afọ ghara ịga n'ihu na ndị na-agbachi nwaanyị ibefa ka afọ ghara ịnụta
adịnụ nwanne na-eji ntamụ na sịla chụmmadụ ibekọ n'ọlụ ọbịbịa Jizọs elugo kwanụ bụ na anụgo chenjenụ omume ụmụ Naijiria chenjenụ omume ọbịbịa Jizọs elugo kwanụ bụ na anụgo tabugo n'onye nwe ya n'elu ụwa emezi ebere ọ bụrụ ọgwụ agwọla agwọ na nwoke tụtụ jọgego niile o nwere enwe n'ụwa wee jee n'ọnụ nwaanyị gbọbutenụ ya na nwunye ya dịgido n'ụlọ bịa bụ na ọ tụrụ ime nwata nwaanyị atụrụ ime abata na-abị n'ụmụ Igbo nwata nwaanyị atụrụ ime abata na-abị ise n'ụwa nwata nwaanyị atụrụ ime abata na-abị iri ụmụ Igbo nwata nwaanyị atụrụ ime ịlụta abụ 15 n'ụwa nwata nwaanyị atụrụ ime agwa ebido ebele webebenụ egwebebe ebele webesia n'obodo ụmụnne m ịmakwa ọbụla ọgwụ agwọla agwọ tinyekwa aka weleza na niile bụ nwere enwe wee bunye nwafa ka o wee jebe abịanụ nwata bụla ego anụ na abụọ n'ụzọ ka abịa nwe o jere afụrụ anya ego bụrụkwa afụrụ anya onye bụkwa ego bụti afụrụ anya ewebido ebele wee mebenụ ma wee mebe ebele wee mesịanụ chai n'ikpeazụ ọ bụla ọgwụ agwọla agwọ ụmụ Igbo ya bụ ọgwụ agwọla agwọ ka nna jụọ kwali mmadụ na-agwọ ọgwụ ọ bụ mmụọ na-agwọ ọgwụ ụmụ Naijiria ya bụ ọgwụ agwọla agwọ ka njụlọ kwali mmadụ na-agwọ ọgwụ ọ bụ mmụọ na-agwọ ọgwụ enwelu m efe ọkwa Chukwu ka nna ebelu agwọfe enugwu anị na ebe nnọị ọ bụrụ baja ose nda enwelu m efe ọkwa onwe m ka nna azọ asịsị enụzi anị yo aja na-aga n'azụ m enwelu m efe ọkwa Chukwu ka nna ebelu agwọfe enugwu anị na ebe nnọ ọ bụrụ baja ose nda enwelu m efe ọkwa onwe m ka nna azọ n'uwe asịsị enụzi anị yo aja na-aga n'azụ na-enwero m efe enwelu m efe enwero m efe ọkwa Chukwu ka nna ebelu agwọfe enugwu anị na ebe nnọ back to sender enwelu m efe ọkwa onwe m ka nna azọ asịsị enụsi anyị o bacha na-aga n'azụ m enwelu m efe ọkwa Chukwu ka nna ebelu agwọsị enugwu anyị n'ebe nọ ọbụlụ back to sender enwelu m efe ọkwa onwe m ka nna azọ asịsị enụsi anyị o bacha na-aga n'azụ m Ọkịja n'ụkwụ abụọ ma ọsọ onye nwa tụkwa bilobi nwanne m
ọkwa bọọlụsịa ngene kulu ngene ṅụọ ọnụ bụlụ mụbụ ogele asọ ịga lụlụ mụbụ ogele lacha chi onye nwere uche n'ụlọ ife nkwulu na anụgo ụmụ Igbo na mmegide nwa ogbenye adọka ụmụ Igbo megide nwa ogbenye adịrọ mma emebu n'onye ịga mma n'elu ụwa onye ma ife chi ga-abụdo chi onye nwere uche n'ụlọ ife nkwulu na anụgo ọnọdụ ọ bụ na ibulu onwe gị onye mara ife chi ga-abụ n'elu ụwa chi onye nwere uche n'ụlọ obodo ma na anụgo uche ga-eji eti egwu onye nwere uche bụ onye na-eti egwu n'elu ụwa chi onye nwere uche n'ụlọ ife nkwulu na anụgo enwere umefe ọkwachukwu ka m na-emelụ akwụsị n'ụgbọ anyị n'ebe nnọghị ọ bụrụ bakto senda enwere umefe ọkwa onwe m ka m na-azọ aba asịsị enụsị anịyo gbanja na-aga n'azụ enwere m efe enwere umefe ọkwachukwu ka m na-ekpelụ akwụsị n'ụgbọ anyị n'ebe nọ ọ bụrụ bakto senda enwere umefe ọkwa onwe m ka m na-azọ asịsị enụsị anịyo gbanja na-aga n'azụ enwere umefe ọkwachukwu ka m na-ekpelụ akwụsị n'ụgbọ anyị n'ebe nọ ọ bụrụ bakto senda enwere umefe ọkwa onwe m ka m na-azọ asịsị enụsị anịyo gbanja na-aga n'azụ